Chief. God damn, baby. Can you pull on where I can see? Jide chaplet. Buloku men, or that pull up 1 million. What's going on, baby? Chief, Ndimo, get in there, dig up. What's going on, man? We are not going on. We are not going on. And Father Patrick Nwokeogu. Man, Father Patrick, now Father Patrick Nwokeogu. Oh, is it there? Oh, down one, Papa. He had Kegu. But I would now. He must 1996, August 24. It's a occasion, Father. Bishop Ochara, let Ochara, when you see a father, we don't manage to take the air in some. Tau 24th of August 2021, Tau 25th Silver Jubilee priesthood anniversary. Father Patrick, now one catechist. I'm not saying you're catechist, only one Galabajenga, Nazula Yenga. Where she went for an apparition break here upon a parishine and woody put. I was there. There is a battle. It's not battle 3 or 10 fair now. Satana said, Black you. What was the whole parish priest? She said, what 3 years to fair now with them. I was a Martin the Port. What on, no good day, walk. No, making her tattoo. I'm only walk a kind of address. I'm on SP who can to walk off. KSP never read in Bible school. I need a school. Or it is a why need a man. Confession of why need a man. Everything we had now what dance and I need a land of share together. My sister were Pranga with a granite Fador. My patom shito, Bagatomo, Gavata with them, you. Gavana St. Martin de Pora. What is ever motomo? Carol was some neighbor player, no American corner, they jubilee. How do you let that game again? Yeah. What was here? Damn, baby. Hold on, baby. Hold on, baby. Are you crying because you missed the anniversary or because of your transport? What am I going to get about when I missed the anniversary? Anniversary doesn't make a man a hawk or what? About not say I gave you cry, boogie. Oh, they are not very, then don't have to be man to be a man. I need on my hand. My neighbor will allow yourself happy in America or the bamboo. But now I go to back to that while we have never when I go now and now, what way I go with them drink again. Damn, baby. Chief Ndimo, can't you get it now? My game, the motor. Give you an level where I got Bulak and is Puloku man. Did that chocolate? Never. Okay. Hold on, baby. How much is the transport? Don't go and get west to the Nego Motor. Oh, 120 naira. Oh, la. Njagwa. It's in 120 naira. Keep waffle. When will I buy a point? Chief, even not all of the chief. In fact, you what you did is what we call psychiatric movement, baby. Oh, you just committed what is called psychiatric movement. It's a psychiatric movement, baby. Sacratic which are most sacramental man. And saying all psychiatric movement, you just made a psychiatric. You know, for common 120. Who gave you chief in this village, baby? It's a psychiatric movement. No, I'm just. Father Patrick Nwokeogu. Ya gave me a sister. Sister gave me my warm. Oh, my man, need I have. Okay, I'm going to do
Bawana! Ihe? Tiwaliana! No put na nyere ya maka 120 naira gị na-ebe a na-ebe a kapụrụ okwu mmemme. Ole ka iji ka mgbe isi na ala na-esi isi Amerịka gwa ahụla penya ihudu sisa ihudu iji lewu be ibe iho No, for real, baby. ị ga-aga iho maka chụmaga klagado na uhe ala gị kpọm onye osu kwara na agbago abaghị nkịtị gị na-ezizi ị ga-ata gị aka m so onye chief chief esi m ego na-eji si It's a psychiatric movement. good I want back at Mr. Ọ bụ ihe wụ I'm living here. I am staying here. But why you going to jail? I Diego. Wawaliana. No, Tiwaliana. Go and take the money from them. You just make what you do. It's called psychiatric movement. I'm out here, baby. Damn. Maka kwanago emepere egwu ụzọ onye ara gị bata gị na onye dịrọ nsọ nwa ha dị ka m nọ oriri m natagwara n'ụwa na ịnatala ya ịma awa ole oriri ole m na-anata ị na-ede ibera nga na-akọshi dakwa aka ahịa agaghị enye m o agaghị enyekwa m ego m mana m kwụsị inye onyinye na chọọchị nwesị m ike ịta ịga hụcha m 120 ego m retara na nkwụ nyaa m ree gbafucha ego moto gawa bụ ide mmiri asa kalitus gwara m ihe n'oge na ọdụ n'ụlọ ka emebịa m nọrọ n'ụlọ kama m gaba n'ụlọ ha na-agbaje nga agaga leta ezinne si ezinne congratulation na nwa ịmụtarala ya ezigbo nwa fada padri onye na-amadụ onye fada padri wụ fada padri awụ ezigbo mma na ọwụ ya wụ na anyị ndị taa ekpere okpere m n'isi m agara m isi m adịba anata ekpere isi m ekpe ntakwa imo ya na-adafushi asọ mgbe isi m na-anata ekpere ya baga fada mee ihe aka jubili onwedo onye akọrọla m njiri gaba wọgwụ onye gbafusi ego moto m na-anwụ na ahụ a na-akụkwara m nwoke na fada wakwa ezigbo mmanụ ọwa ego m ego bụ congratulation 25 adịdịkwa izi mmanụ ịnọgide n'ime Chineke 25 years mụ na onwe m mgbe ole ka m bagole pụta nchagharịa taa mmapụ echi nchagharịa taa mma ote ka m ga-amagide ụgbọ amalaga n'ọkụ ma ọkụ ya gaziri ike mana ebe ị nọgide n'ime Chukwu 25 years ị ga-anọgide 50 nọgide 70 8 menye ahụ gị ọdụ ịga nka ga-anwụ iruole 8 wee igwe gị pratule